Egbenamma Ejiegbundiilo. Egbenamma Ejiegbundiilo. Egbenamma Ejiegbundiilo. I got to side out. See whatever my background. Go to the side out. Egbenamma Ejiegbundiilo. Egbenamma Ejiegbundiilo. I can't use my picture. Brian Kejo. Water. I can let you. It's not so more here. You will pass out of I see one I can hear the I see Oh, my even to do in a yacht. You don't want a yacht. I said, I ever easy well with them.
ụfọdụ ndị nwechara ihe ha ji eme ndị ichie a na-asụpụ aka n'ime nsụsụ aka ndị ichie a na-asụrụ asụsụ aka ama na akụ anaghị ezuche mkpa nke ọbụla lụrụ onye bụ nkechi okechi onye si na okechi gị nyere na ajọ mmụọ na ajọ mmadụ aghara ajọ mmụọ na ajọ mmadụ aghara agbaghị ajọ mmụọ na ajọ mmadụ aghara bụ ụbọchị ajọ mmụọ na ajọ mmadụ ọnụ aghara eluba n'okwu ebe ị nọ agaghị agwa eluba n'ebe ị nọ ọgịga ka ị ga na-aga n'ọnya bụ ọba anyị na-agụ ọrụ ụta wee sị na ọ ga-adị olu ndị ichie ọnwa Amadike na-anụ ọnwa Amadike na-anụ ile iji ọnụ melidekwu elu taa maka na-eme egosi na iwe amụrụ amụ iwe agwụ wee sị na ikenere gị na ọ ga-adị ogologo echi na echi nara abụọ emedugo iwe ọzọ na ọ nwere ibe esi n'aka na ibe niile ozugbo mpamụ na-ekwu maka nke nwa Kasidi bụ ọka aka nwadị ụmụ okwu ọka Kasidi anụfụrụ ka okwu maka ege wasi Kasidi na ị na-atụ iwe ọtụtụ a sị na ndụ ụgha iri iri ahụ ugbo n'aka na iwe ọma ebe Robert ụlọ nọ na-egosi anyị usoro omenala usoro ọdịnala maka na onwe ndị siche n'aka mụtacha ire site na ọwụ na-eme o wee bụ na nke anyị nwere ọdịfe anyị egwu onye bụ ibe anyị na-azụ onye ka anyị nwa na onwe anyị na-agbakwa mbọ oge anyị nwere ike anyị na-eme tupu mana oyibo anyị abaghị oyibo maka na mgbe unu mere emere ya n'usoro dịka ele unu si ibe kwadụ na mgba mana ọbụ ọbago na anyị wee bakwa n'oyibo sikwe n'oyibo na-agwa ndị oyibo nke dị na be anyị ka anyị nwere nọ nkụ dị na mba na-eghere mba wee sị na nkenere gị ọ ga-adụrụ gị na mba ụlọ ya esetelu Kasidi n'ugbo ka ndị ezikọ ọkaka nwaanyị isi na ọ ga-abalị gị nna balụ nwa dị ana balụ nke nwa na balụ ndị niile bụ aka na-ese iwe aka na onye ọbụla bịa ka ọ balị ya ị na-anụ wesị mbụ nwanne m nwoke ọ bago olu SS ọnụ nwe aka na-eme osisi ibe niile eji alụ achọba unu maka na ibe anyị ji bịa bụ ele anyị na Nwadiana na aka Nwadiana nyere na be anyị aka Nwadiana nyere onye ka m ji wee sị na mma arachichi ihe niile mmemme ma ọlụ mgbe aka aghara eme ya si anyị na ọ ga-adụba abụọ ọzọ mana nke ebe a Nwadiana kwu na mma abịa maka na ibe dị mma nṅomi mmadụ mee ibe ọma ewere ibe dị mma wee kelee nye mana na aka anyị abụrụ na anyị emechete ebe onye ahụ na ọ bụrụ ibe gị ya eweta n'ebe ọ na-esi mana dịka oyibo si kwu ka ọra na-ewetara onwe ya ka m ji wee weta nwa mma ya wee sị Nwadiana gị na-ekele nke enyere m ndị ichie enyelu m ọra gị na ya na mgbọ kwado na nkwado ochie ka o wee dịrụ na mma wee sị na anyị si na ọgbọ ga-eso ọbọla ibe niile ihe eme tata dịka anyị gwara ndị ichie wee bịara ibe niile ihe eme tata ọ ga-agazi aja ka a na-achụ dịka m na-agwa ndị mmadụ si ghara ọgwụ achụba aja achọba chi onye ọdụ chọba chie onye ọdụ chọba chi onye ọdụ chọba ndị ichie chọba ndị mmiri onye ọdụ chọba agwụ maka na onye mara agwụ nke nne ya na ikwu nne ya ibe a na-aga ụzọ ọbụla mechie emeghe mana ụfọdụ pụtara sị na a nara agwọ nke na-eme nke nna na-eme nke ọzọ emechie enyi otu awa ezi emechiche enyi ọgwụgwọ ọgwụ dịka m gwakwara ngwa na onye ji millions wee gwọọ ọgwụ kedu ego ọzọ ọ chọ ka ọ chụta wee na-agwakwara wee were billions gwọcha
ọgwụ jide ọbịa bịa ma ọ bụ na ọgwụ jie nọ nke sie n'aka ka m were millions mebie nye iji wee tụọ onye ahụ na-abụ na ọ bụ ọkpa ji maka na mgbe ha ga-eje mmechi ihe niile ha ga-eme ha bịazie na be mgbe agbala aka onwezi ihe ha ga-ejere a na-ebesa akwa wee tiri ihe ọzọ nna ayọzi na ọdịnala ga-adụ maka na ọnya ka eji mara anyị aja ka a na-achụ aja anwụ bụ ihe na-emeghe ụzọ a sị m onye bụ aja anwụ achụ ya nwada na ibe ime tata bụ aja ka ị chụrụ aja ị chụrụ ndị nna nna gịba na nna gịba na chi gị ma ọra gị na ba na-abụọ ọyela esi eme ya mgbe gboo ibe a na-aga aga wee sị na aja ị chụrụ tata a sị na Chukwu na ọdịnala agaghị egbo n'ụwa chụọlụ gị ndị ilo a sị na ojije gị aghara egbu ọ naghị aghara egbu onye si na ọ bụ ụgha anya pịara ya onye na-eje gha ji ije ụkwụ ya n'iji ọkwụ echeghị na-eze ata ṅụọ ya mmiri ọ bịa egbu ugwu onwe ọgbọkwa ajọ ọgwụ wee sị na ọnụ ọgwụ ka anyị kpere ya n'ọgbọ bee n'isi mmadụ niile nọ n'ugwu bee n'isi ndị niile ma ndị ga-eme ejije ma ndị ga-eme iwe mkpali amụ ma ndị mmọnwụ ga-agbana anyị si na anyị kpere n'isi onye ọbụla kama onye were aja iwe wee bịa sị ka ọ kpaa aghala n'ime ile na aja iwe ahụ nsogbu onye ahụ n'ọbịa anyị kpere n'ọgbọ ọgbọ ka anyị ji kwue ọgbọ ka o ji ya dị esi na ọ bagolo onye ọbụla ụzọ nwata mepe ọgba ndị ilo si n'ọnya ka anyị kwuru ka ọ dị mma ọkụ na-enye ilo ọkụ na-enye ilo mkpụrụ obi n'ọbịa onye anyị ji merụ nna ejezi fụkwa aka si ọkaka ebe anyị ekele m ndị ọ ga-ekelekwa ụmụ ndị mbịambịa ekelekwa ụmụ a sị na ọbịa bụ onye kasị nwobu a sị na ịmanye sị na ejebe aka alaeze na mmadụ aka alaeze n'ọchị kasị na chi na-eme eze onye na-asị na ndị anụnwa ntị kelee niile na m na-ekwuli ihe okwu n'ọchị ya maka na afọ agụ na-eme aka ọ nara aga onye nna ya zụrụ ori na-eji ọkpa gwọwọ ihe dị n'ime ewu na atawa ụbọchị anyị kara akpalabe Nwinyi ndị kwere n'eziokwu were eziokwu wee na-aga maka na asị na eziokwu bụ nsị were eziokwu ahụ na-aga mana n'ime ihe niile ọ bụrụ na nwa m ụfọdụ ọ bụrụ na nwa m etoka ma ọ na o nwere isi awọ ụlọ ọ maara ihe eji na-eme ihe niile awụ na Chukwu na-esi n'aka nwatakịrị wee mee ka ihe zoro ezo pụta iche. Anyị na-ekenegoro Chineke n'ụbọchị nke taata na ndụ na arụ ike nke o nyere anyị ncha niile. Anyị wee zukọ n'ụbọchị nke taata maka na nzukọ anyị n'ụbọchị nke taata Chukwu mara maka na ndị a na-amakwu maka ya. Anyị wee na-asị na ọ na-awụ nyefe eze eri. So ihe niile unu bịara ebe a ma ihe niile unu yiri n'ụbọchị nke taata ma ọ bụ unu ji wee bata nke unu eji wee fụ ya aka. Anyị wee na-asị n'ụbọchị nke taata na ọjị anụnwa enyere anyị na-agwa n'ụbọchị nke taa
ọjị a ga ya atị akata ndụ tata arụ ike tata ọganiru tata ihe akwa tata ihe enwe ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị ndụ nwoke ndụ nwaanyị arụ ike nwoke arụ ike nwaanyị ọganiru nwaanyị ndị na-enweghị ego ga-enwe ego ndị amụtaghị nwa ga-amụta nwa ndị anụghị di ga-anụ di ndị anụghị nwaanyị ga-anụ nwaanyị ihe ọbụla onye akpọrọ asị a ga-ahụ ya n'anya onye ejikwe n'ụgwọ a ga-akwụ ya ụgwọ eji so n'ihe anụnwe ịbụla ịbịala bụ ibe ndị gboo debe a na-akpọ iri ji ọhụụ anyị wee sị na anyị nwanwụ ndị be Nwinyi ndị kwee n'eziokwu ga na-eri ji ọhụụ wee na-eri ndụkpụrụtụta ndụkpụrụ andị n'ụlọ na onwe unu bịakwa n'ebe a sịkwụ nọdebe anyị ihe ọma ga-esokwa unu wee na nwanne m nwoke bụ nwa m nwoke bụ Nonso Nwinyi maka na Chukwu na ndị ichie si n'aka ya wee mee ka ihe ezoro ezo na mbalabe Nwinyi wee pụta ito maka na a na-azọ nwatakwacha ọ nwere ịkwụwa nwatakwacha ọwụ na Chukwu na ndị a na-akwụgharị ya nwatakwacha ama nnọ anọ na Chukwu na ndị a na-anọnyere lie nwatakwacha ama ndị nnọ mana anyị maara na ka onye na-eme ka ekwe na-akụ ya ewe na-asị ọ bara m uru ka njekwuo okwu n'oge dịka oge ọmụsụwa okwu ike na mma na akara afọ n'ọkụ ewe na-asị na ọ ya adịla anyị na mma ndụ nwoke ndụ nwaanyị ibe ọbụla onye na-eme ya gaziere ya anyị gbuo n'ihu ka anyị bute mma anyị gbuo n'azụ ka anyị bute mma anyị gbuo n'aka nị ka anyị bute mma anyị gbuo n'aka ekpe ka anyị bute mma ugbu anyị niile ga-abụ mma anyị ga n'afọ na-abata ọ na-eme n'iru anyị anọ n'azụ ọ na-eme n'azụ anyị anọ n'iru ọ na-eme n'iru n'azụ ndị mozi na ndị ichie ebunye anya na gafee ọ naghị ha baa n'anya ka anyị si wee gaa onye si na ihu ọma dịrị ya ma nwunye mụrụ ya nwere ka obigo ka onye ka ọhụ ka ọ na-abịa anyị nọ n'egbe bele ugobele anya sị na anyị gosi ebe ọ ga-ebe maka na o gosi ebe ọ ga-ebe ọbịa ka ọ na-aga n'iru n'ebe ahụ ọ chụwakwa ya anyị na-asụ ọkụ kpọgbuo ya nwụrụ anyị wee na-asị n'oge dịka oge onye ọbụla ji ihe nwata wee nye aka elu anyị asị aka n'oge ya wetuo nọọsụ gbujie nye aka narị ya nke dị na nke anyị were ya nye anyị ka ọ baala anyị uru ka anyị dị na-akpa maka ọchọrọ ka anyị baa ọchọrọ ka ọ bara anyị uru oji o jide ọ ga-adịla anyị na mma nzezela ajọ ibe ịma na a sị na achọba ịnụ isi nkwụ na-abọ ngwa ebe a na-ebute ya so n'ihe mere ya n'ụwa na ọkwa n'ụlọ kom awajigbo ya pụta anyị wee na-asị na ọ ga-adịla anyị nche na ọkụ unu ji wee bata unu eji wee ka ya ihe ọbụla unu eri n'ụbọchị nketa kwenu nwatakịrị ya a sị na ọrụ ofu onye na-amụ nwa onye nụrụ akwa nwa gbamgbamgba ofu onye nwa ihe a niile anyị na-eme bụ na anyị ga na-ekwu ka anyị si wee wụrụ mmadụ mana Chukwu na ndị ichie chinọla anyị nche dị iche iche bịa soro anyị ka ọchị alụsị na-emela anyị niile dị iche iche ihe ọma dị iche iche bịa soro anyị ka ọchị obunagu na nwa obunagu esokọta ọchị ndị ichie nọ na be Nwinyi ga-ata ọchị ma ya ka maara na-akpa aha n'ụbọchị nke tata ndị nchie n'ọbịa ya atapụ n'ọchị ndị ichie ụmụokwu ya atapụ n'ọchị Enugu ọ ya atapụ n'ọchị maka na ọnya ma wụrụ ọkpara wee na-aga anyị ga-asị na ọya anyị ga-adị n'o unu nwa bịakwalụ abịa ọ ya dịrụ na mma ihe ọbụla unu na-alụ bụ enweta ego unu enweta ya ka Chukwu nara anyị ọjị agọzi ọta n'obi ka anyị taa n'ime n'aha Jesu Kristi ọdịnala na ndị ichie ọfụrụ ọzọ nna m enyi
We who occupy a madman's house, we need to finish up the rest of the man's madness. Only quantity Konya as it were possible. Only we are here to what are you from? Egbenamma Nova, and I got in the book. Julian Bunucci. What am I going Ichi ukwu, ichi enta. All of us ebe ụmụ ọkwado ibe niile zuru oke. So, ọ dịkwara anyị mma na-eke n'oye na-agwọ na-agwọ ka anụ ya lele n'ọgụgụ arọ na na-ele ife ọfụ ọ ga-abanyere anyị niile n'ibe na-ayọ mmadụ na-eku ume onye tụọ onwe ya mgbe ọgwụ n'ugwu ibe anyị aga emewe ịra adịghị mma nna jee nọrọ ana were aṅụrị dị jebego n'ala n'ọrọkwado eluigwe maka ihe gịnị emebi eburu anyị ejere n'igwe anyị ejere ndị na-anọ n'eluigwe ọ sị n'ụwa taịm na-eru onye nwe anyị ga-abịa ụlọ n'ihe elu a na-abụ ya onye uwe oche ndị niile ele anyị enwe mere ezigbo ibe uwe oche kpekwa anyị arụ anyị efe ihe jebegịnị deficit ndị emeghị ibe dị mma anyị reso igoro elu wee rachaa ebe niile million skyscrapers ran off o wee isilie the New Jerusalem ebe anyị niile eburu enwe anya onye ọzọ aka ikikere nwanne anyị ọzọ aka nwunye onwezi onye egbu ihe echeteziri aṅụrị so na nwanne basị na fejije eluigwe jebe na eluigwe hụ na na nke Chineke burutere anyị azụ enwe nka mbụ ndị na-eje n'igwe dere eluigwe mmaghị esoje udo dịrị unu Nzazela juwe. Okay. I'm to buy on boys. I'm taking only okay, whatever. I know we are getting I don't know. I don't I can Chukwunonso no. Nwatakwochaka na oke nwadị ọnya ka anyị bịa ka anyị kwadie n'elimu ji ọ na-eri taa
nwere ihe ọzọ a na-eme na ihe dị mkpa ya ka a na-akwado omenala Igbo. Ụfọdụ si na omenala Igbo na-alụsị na-ajị ire. Anyị na-akọwazeleba na ọ bụrụ alụsị na alụsị na ọlụmụ omenala Igbo omenala iwe niile n'iche n'iche onye bụrụ anyị ji nke ahụ onye na-ahụ na ndụ mmadụ juru ebe ejuru eju bala abala sipụta nnukwu ndị kwado onye ahụ Nwatakwochaka kwado onye ahụ Nwatakwochaka ofe onugbu si na ọ ga-adọli ya na ndị cheche ji mechi omenala ụzọ o jiri onye mmadụ onye ọbụla jiri onye ndị chere kwana ya Ọkaka maka nna gị ọ na ya ndị ọba nzikie mma ezikie ebe a na ibe mmiri na nna gị onye so n'aka gbadolu mgbe m na-atụ onye amasị na ọchasị ya tụrụ ọmụma tụrụ ogbo Ọkaka ọ na ya na mmadụ